Govano Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo kwukwara n'otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance bụ APGA ka nọkọkwa ọnụ na-enweghị ntịsa ọbụla ebe onye isi oche nke otu pati a nke bụkwa Barrister Ezeokenwa tinyekwazere ndị isi ọchịchị ndị ọzọ. Gọvanọ Soludo kwupụtara nke a n'ofe nro elimozu nke leta Nnamdi Ibezim nwere na St. Lawrence Anglican Church mba ukwu dị na kansụl ime obodo Ọka South. Onye nta akụkọ anyị Ejike Abana ga-akọtọpụ akụkọ a. Tupu ọ nwụọ, ya bụ onye a na-achụ ajamasị ya bụ nwanne nwoke nyegara osote aka na-achị steeti a Dr. Onye Ibezim ya nakwa Archbishop Alexander Ibezim. Ọ gbara afọ 65 dịka gọvanọ Soludo si wee kọwaa. Otu pati APGA ga-aga n'iru na-akawanye mma n'okpuru ọchịchị ọkaiwu Ezeokenwa banyere ihe gbasara nnwere onwe gọọmenti opekata mpe. Gọvanọ Soludo kọwara na gọọmenti ya wara ajị n'ume ikpokobe ntụziaka nke gọọmenti opekata mpe. O kwuru na mgbe ọ na-achụ nta vootu ka ọ nọ wee kwee ya bụ nkwa, kọwakwa na mgbe o weghara ọkwa ọchịchị steeti a na ọ kụrụ ya ntu ma kwegharịa nkwa ọzọ na ọ ga-eme ka o si wee kwu. O kelere ezinụlọ Ibezim maka ịgbaso iwu elimozu na steeti a bụ nke ọ kọwara bụ na ihe eji wee guzobe ya bụ iji wee nye ndị mmadụ ezi ndụ karịa na-enye ndị mmadụ naanị ezi. Na mbụ n'okwuchukwu ya, bishọp nke Lake Imo steeti Right Reverend Chijioke Oti kwuru na enwere oge nye ihe niile n'ụwa, oge eji mụọ mmadụ ya na oge mmadụ ga-anwụ, ma gaa n'iru gbaa ya bụ ezinụlọ ume ka a die ya bụ ihe mberede. N'okwu ha n'aha ezinụlọ ha, Archbishop Alexander nakwa Dr. Onye Ibezim kelere mmadụ dum gbanyere ha aja n'ukwu n'oge ihe mgbu a. Ndị so ebe ya bụ mmemme gụnyere ndị otu State Executive Council Anambra, gụnyere odeakwụkwọ gọọmenti steeti a Ọkammụta Solochukwulobelo, Chief of Staff nyegara gọvanọ Maazị Ernest Ezeajụghị, ndị eze ọdịnala tinyere iberibe ndị ọzọ. Ejike Abana maka akụkọ wa ABS.